Olugono. Ane kulukwa mwade no kunuma. Onye me koma. Nebulia yendo. Si akide koji. Na ganiru. Yuko kani wako kata. Weke neneza. Ena negale. Ena Ugochi tubelu. Ena Ugochi tubelu. Ukoma oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu ga-mpụrụ. Ọ ya adị. Maka na eziokwu anwa. Chacha. Ndị okenye ga-anyị. Fọnda mbaki. Ndị oche ga-anyị. Fọnda mbaki. Fọda sikala aka. Ụgọrị ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke feka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Mepekwa chọọchị fa. Okpuru ụka dị. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Maka ndị ọbụta agba izi ha na-afụ mma. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Maka na echiri m ọzọ Eze-Ana afọ ọzọ m. Nyafọ echichi m. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị, ya na ịgba afa onye ụwa. Sorry for that distraction. Na akwa ihe eji eda kina gaa etinye starch. Ụmụ onye nke na nwaanyị na-anọ na akaba mụrụ nwa ebe ọ bụla ịma nwa ebe ịma mgbe ọbụla ha ga-ejepụta ejire ime ya tata maka ihe niile ime latest Saturday onye ọka mmeghi ụbọchị ụka. Then ihe ọzọ na-ekwu sorry for that distraction. Yes, tata ụfọdụ nwere ike esikere ihe Eze-Ana ji wepụta tueli. Eze-Ana pụta tueli maka na e nwere meeting dị nnukwute mkpa na n'obi anyị n'ụtụtụ taa. Nwere ihe dị mkpa mmesizi anyanwụ meeting n'ụtụtụ a wee mbanye na other things nwere for today. Ịmara nnukwu ihe mere n'Oraifite. Anyị na-akwadobe maka inwe new king. So onye ka a na-agbagharị ihe dị na ya. So very soon, maybe by May, it's a new king. So as one of the organizers, I've been busy. Now, ihe nchọrọ ịkọwala gị bụ
So nabata m na ịbịa too early. Judith Blessing, nnukwu nwaanyị ekene gị. Ekenekwazi m ndị ọzọ niile na-esonyere anyị n'ụtụtụ a all over the globe. Ma ndị shoro onwe ha ma ndị eshoro. A sị na ọma ka ya emere unu niile na tata bụ Orie eritere unu ihe ọma. Isiokwu anyị ji bịa kịta bụ isiokwu na-ebute confusion many places na family. Gee ntị, o nwere ihe m chọrọ ịkọwara ogologiri mana bifo gaa n'iru ka m magoro ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ ọ bụrụ na ị chọrọ isonye na anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee. Ndị na-esonye na anya bụ aja amadogo maka gị gbawa onye ọfụ aja mkpụnye na aja ịpụta ihe. O nwere uru dị na aja a na-achịkọ ọnụ na ekpere a na-ekpekọ ọnụ. Esigo n'ụzọ dị etu abụnye ọtụtụ ndị mmadụ elu. Send the message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Forward or me a 3 prayer request. Then make donation token to the account number. A chat is my one other details I need from you in order to also keep wabo about cholo either watch our movies. You will no longer watch it in this my channel of evangelization. And we're channel created for watching my movies. Yes, movies I produce by Ugochi tubelu movie productions. Yes, ebe aka ege na watch ya. Because was able obodo na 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 multi choice Go TV and the DSTV or Iroko TV and any other cable television. Then and you want to be showing our movies in your channel, please chat me. My mission is actually to make sure that no one will lose here. When you watch our movies are very unique and each movie owner will through life story and the idea yes, because we are best setters. Then I can go see any show by Tibia. Or may to go again see I want something you know before. Almost that much you can see here. Yes, last night I want the message. Can't you? Oh, when you but you go on them, Maria Basarono. They but awful not in Anna. Gage number one body, actually, Maridonian or go. A Maridonian or go. Can go while here doing or to put them mad as he goes on there to a well or lead to stagnation. That is Jamadema, Namadema. Maki, then when he get only Casanos in Ipuna, only Asanos in Ipuna. Can well confusion. In other words, how they go confused and they can never progress because confusion is set to go in. You got that? So when we go on the model, able to ordinary. There will also certain things he gave us a legal foundation. That no bugo na chief the chonyo waga ono onye obona afa use what this universal method better for you. Makana ugwu muta igbaji ukwu nwa agadi nwaanyị amụta ọgagide ọkwụsị. Anụ gba aja ọsọ agba ya aja egbe. Ihe emebiwo n'ụwa anyị nọ n'ime now. I can tell you that olden days during the time of our fathers, it's very easy to igba afọ onye ụwa. Mana kịta ụwa anyị nọ na kịta enwere so much confusion. You know why? N'ụwa mbụ ọ taboo nwaanyị nọ na di ịgba n'ilo. Mana ụwa kịta all swag. I can tell you, and the sorry UK man fact, 50% of married women na-agba n'ilo. Take it or leave it. Yes. Ọ fịara ahụ ịnweta nwaanyị mụrụ ụmụ ise isii. Ọ bụ ya aṅụ iyi n'ọdịye tụbara mụrụ ụmụ niile a. Ụfọdụ nwere ike di ya amụghị nọ, onye ọzọ amụghị bụa. I can tell you what I'm sure. I can tell you na ọ bụrụgodo na nwaanyị mụgoro ụmụ ise isii, ndị ga-aṅụwa iyi n'ọdị ha mụrụ ha ncha ụmụ niile ọ mụrụ, elo 50%. You can put the challenge and go. DM test, I can sponsor that. Mother water 10 randomly, 10 women, more musis. Jeuno, yeah, the shocked. Yeah. Or you name a fact. Forget about any propaganda. Now, can we see again to see affecting spiritually? Oh, well, you can. I will have family because I afford it. I'm not for the young when he away for year. I will hear the Libya for Africa. And all they put the confusion. Come out. Ọ nwere ike mmadụ abịa example nwaanyị nwere ike embaras na nwaanyị ma nna nwere ọkwa eziokwu nwaanyị nwere ike dị ime ọ na-ayị nwoke na-abụ ma ọ bụ ịtọ ọ dị ime mana ọ madịrị 1% bara ime mana o jego onye nke achasịa ya mana for the fact na onye nke abụọ ma ọ bụ onye nke ịtọ mekọkwara within that time ọ dị ime within that month now o jekwu the second person ọ like
the second person nwere ike mechaa accept ya nwoke a na-ana ọsụzie n'ọnwụ ya emegide amụọ nwa si wee na onye mere ihe akịta na the man bụ John Obi onye Obosi nwoke a na-amalizi elu na o nwere ike jide mee ihe dị n'isi nwaanyị na-amalizi elu na nwunye ya mụọrarị ya nwa nwoke na-amalizi elu na nwa ọbụla mụọrọ ya bụ ụdị ọkpara ya mana nke bụ ezi ana m achọ ịgwa n'ụtọ nọ ndị mmadụ mere na 80s 70s na-enye nsogbu na kịta ụfọdụ nne gị agha agwa ike awụ secret ụfọdụ ụmụ nwaanyị ga-ebu wee ba na grave nne gị enweratọ n'ike ịgwagosi nwa m nọrọ ala nke bụ eziokwu na onye anyị na-akpọ nna gị na ọ bụrụkwara onye agbụrụ biological father na ya gbadoro ilo nwaanyị nwere ike ikwu ya na ọ ga-ebuda secret nwa nye believe in me o nwere secret nwaanyị adịghị edebe ịghọtara ya now John Obi a nwere ike ọbazie nwa ya John Obi Junior ma ọ bụ ahịa afasọrọ ya then mgbe John Obi etolitego kịta bụrụ mmadụ chọzie ka agbara ya afọ onye ụwa ọ bịara na dibịa ka m gwa gị ebe mmadụ si anụ ụwa bụ aịda n'isi n'ikwu nne ya ma ọ n'isi n'ikwu nne ya ma ọ bụ enyi yes mmadụ na-anọrọ enyi ya ụwa onye abatara mgbe gboo nwere ka enyi nwoke gị na ya esi wee dị too much in order to maintain relationship a egwe na ya n'ọrịa ụwa ụfọdụ na-emecha mgbe ụfọdụ in order to maintain that relationship dị between the two families ha decide ya na nwa ha nwoke ma ya anụ ha nwa onye nke nwaanyị in order to maintain that family bond. So birds of the same feather flock together. Then onye gị na ya na-emekọ friendship enwere ike nwaanyị alụvọ nwoke a so much, that is boyfriend they outside the marriage so much. The boyfriend na onwe nkwara ike love that nwaanyị die o nwere ike ọ bụrụ former schoolmate ya. Now because of that love they share together, that love ga-enwe ike attract onye ga-anụ ụwa that child ya nwa nwa enyi nwoke tụbara ya esi from the enyi nwoke side. N'ezie confusion na-adị na ya. Confusion na-adị na ya bụ na ịgbawa afa sie nwoke onye ka ọ bụrụzie nwoke agha agbatara na wantero na 70s ma na 80s kịta achịgatazi n'ọdịnala. Nwoke onye ebee ka ịbụ ọ sị na ya bụ Ifeanyị Obi Junior onye Obosi ibido chụwa afa ịkpọkuo mmụọ na n'Obosi kpọkuo aja na kpọkuo ndị ichie be nna ya jụọ ha si ya biko dekwa nwa ụnụ nwoke na ọ bịara ka agbara ya afa keri sikwuo eziokwu n'ihe niile dịrị ihe gbasara ya ịwụ afa ị na-ajụ afa ndị ichie adịghị respond aja na adịghị respond mmụọ dị be nna ya adịghị respond ejowazie gịnị mere eji gbakụdo ya azụ ụfọdụ afa nwere ike dị silent ụfọdụ nwere ike ịgwa gị na onye ị na-agbara afa abụrụ diọkpara ejue nwoke ọgụwa bụ diọkpara be nna gị ọ sịghị na ya bụ diọkpara gbara afa na-ekwu na o jiri ọfọ o nwere riri ikeri nwaanyị ahụ nwere ike ọ bụrụ nwa izizi ya nwa o kueri nna onye anyị na-agbara afa bụ nke si outside enweziri ike ọgwụkwara faithful woman leta o nwere ike ụmụnne ndị ọzọ ọ mụziri ọ bụrụ dị man nwe mana that first one ahụ o ji wee kodo nwoke a ji nụbịa si ilo wee bịa and ịmago na nke ya ekele mego diọkpara ọkwa eziokwu mgbe ị bịa ajụbazie afa na-ajụ afa adịghị agwa gị na that child na mmụọ dị be nna ya ngwuru be nna ya na be ndị be Obi na Obosi anabatara ya na ọ bụrụ diọkpara ya ma na-agwa gị na ya bụ diọkpara ị na-asị ya edishọn ọgwụ diọkpara ọsị ya mara na ya na-afụ another person na family be nna gị ji ọfọ confusion adị the person blame ya ọma na-akọ nkọ n'ihe afa na-agwa gị you know why? Because na nne na nna ya gwara ya na ọ bụrụ onye nwa bụ diọkpara so onye nwa amụrọkwu so ọ na-azọ diọkpara ship a na-azọsi ike ya efunye n'aka na-enwe conflicting report mana afa na-efulo ma ọ bụrụ na onye na-agbara afa na nọd yes na-etu aka ọ dị ọ na-efulo mana mgbe onye na-agụ ịjụọ ya ajụjụ ọ dị ihe ọzọ ọ na-ekwu dị iche ndị edretin na-apụta n'afa at end of the day enwe stock enwere ike ị na-awụ afọ a megidozi ọchịchịrị agbachi everywhere you cannot go further. Now dibịa nweziri ike isi gị oke nwa gị ji efe idi echi gị ka amalụgolo ebe ihe na-emegisi maka na ọchịchịrị gbachiri everywhere you can't go further and ọnya mere ụfọdụ dibịa ụfọdụ nwere ike ọ dazie n'etu a in order to save ego ọ nara maka ịgba afọ onye ụwa ọchụ onye sọ dị anụ kpọrọ gị afa mara nwoke ike nwụ na ọ chọrọ ọgbawa afọ na-agbarịrị mbọ ka ịchọpụta the real person o nwere ike ọ na-emeji etu a n'ụtọ nwụ kwụsịrị ike ọchịchịrị adị n'ụzọ nke nwoke a na-ekwu maka ya
agbawazie afọ anwa ụchụ dị n'ụzọ ya ma ọ bụ alụ dị n'ụzọ ya egbuchie finally o nwere ike onye ọzọ a na-abịa o nwere ike nne m gara abịa na abụrụ na ọ bụrụ ya because ọ bụla enweghị create confusion ka mma nwa nwantara ana Igbo kwuru nwaanyị ọbụla i mere ego n'isi ya nwa ọbụla ọ mụtara bụ nwa gị bịafọ nwa ọbụla ọ mụtara n'azụ ọ bụ nwa gị mana na onye nọziri ụwa nwere ike isi ebe ọzọ and ịgbawazie afọ anwa confusion nwere ike onye tụbara ime abụrụ dị Kalaba ebe ọ gụrụ akwụkwọ na Kalaba ndị anya ala Igbo ga-agbakọdo onye dị etu azụ ị na-ajụ na onye a na ọ bụrụ true son of the soil maka o nwere ihe ị ga-etinye confusion and the worst bụ na esigodo ya jee jụọ nne nwere nke ya bụ isi ya jee jụọ nne ihe mere ọnụ bifo amụọ ya ọ ma aghọta iwe anyị ji wee sị ndị aba ya jee jụọ nne ihe mere ma chikwa amụọ ya maka na ị chọrọ iji ọnụ ụgwụ ya anyị nke bụ eziokwu ụmụ nwaanyị na-edebe sekriti o jegoro jụọ nne ebe ediri anyị onye na-etu a ga-emesi ya na-eburu ọfọ ngwuru na asị na okenye na ya bụ diọkpara mana ọ na-akụ ọfọ a na ụdara ya respond because ndị ichie recognize ya ịfụrụ ya bụ confusion na enweziri ike ọ bụrụ the second son ka ọfọ ngwuru ahụ masịrị so e nwere great confusion so onye nyi ekwube ife a bụ na ụmụ nwaanyị ekenekwa m unu ga-esevu anyị and save your unborn children some stress ma ọ bụrụ na ọ ga-ekwe unu imechinata okwu unu asịrọ m na ọ bụrụ na mara eji gị na-ene ilu na iwu na ị ga-anị ya bụ better for us no ana Igbo mere na ọ bụrụ na if he who wears should know where he pinches him or her so much so ọ bụrụ na n'ọbịa bịara ọ bụrụ na okporozighị eme enwere normal way of returning the ngo and you go your way ana Igbo mere accept mana ọ bụrụzie n'Igbo okenye na-asụ oke mana iji eze ekeri ụmụazị ị nọrọ anọrụ ị pụrụ apụ and then ị nọrụzie na-eme ọtọ n'ọdị iche iche ọ bụrụ maka gị nwa mana ọ maka ụmụazị ị na-ebridge their spiritual root ị na-ekrete their confusion in the past in the future ị na-ekrete their confusion in the future so ihe nna advice gị bụ ụmụ nwaanyị ọ na-asịzi na ka ime na nwoke na-eme ma ọ na di gị na-eme ụmụ nwoke na-eme nwoke na nwaanyị abụrụ ofu o ịghọtara ya nwoke na nwaanyị abụrụ ofu mana mụ na onwe na-ekwuru gbasara ihe ị na-eweta na ya own family maka na nwoke ji egba awantịrọ tụwa nwa mmadụ ime nwa ahụ ọ tụwara ime for the fact na nwa ahụ ọ tụwara ime belong to the family ịghọtara ya and nwa atụtara n'ime elete n'ala Igbo nwere condition a na-enye ya ịghọtara ya nwa amụtara n'ime mkpuke ndị anyị si nwata nwaanyị anụrụ di mụọ nwa n'ilo nwa ahụ etụbara ime yes mụọ ya na be nna ya nwa ahụ nwere some certain position ga-abịanụ ọ mara na ya bụrụ son of the soil ịghọtara ya example ọ bụla etu akịta ndị oraifite na-eme na-agba mbọ ka echie igwe ọfụ mgbe ya apụta ka ị chọrọ ịzọ igwe mgbe ahụ agwazie gị na ebụrụ son of the soil ọ nwere ụfọdụ ihe a ga-asụ n'ute ebe na skrin na-ewepụ gị ị na-adị surprise why dị wepụ mana nwere isi eme ọ na ihe ntị na-ata na ihe oke na-ata na ntị na anya ọkwa eziokwu etu aka so nwa amụtara n'ime elete a na-akpọ ọba akpọrọ bastard ọ bụrụ obodo niile na-anabata nwatakịrị anwa ọ bụrụ obodo niile na-anabata nwatakịrị anwa enwere ike ụfọdụ oke a ga-achọ ikere ụmụnna ịfụ na a ga-eme ntamu den ọ dazie n'ihe gbasara obodo niile n'ọka ibute ọfọ ụfọdụ ahịa ekwe ndị mmadụ agbata obodo jisiri ike n'ihe gbasara ọdịnala ahịa ekwedo ka ichi igwe ịghọtara ya maka na ịbụrụ son of the soil so ihe na-achịkọwala gị bụ na na-enwere spiritual implication nke ahụ adịkwa dị iche na nwatakịrị amụrụ n'ụlọ amụghara ya n'ụlọ automatically o belong to the family nwe nke nwaanyị ịghọtara ya so mana nke na-enye nsogbu too much bụ nwatakịrị maka na nwatakịrị amụrụ n'ụlọ mara na amụrụ ya n'ụlọ yes definitely nwa nwatakịrị amụrụ na n'ụlọ otu anyị agwa ụmụnna gị asị ịma na nne gị mụrụ n'ụlọ ịghọtara ya so o ji ịgba afọ ọ ya agwakwa gị ejuọ ya kụrụ afọ onye nwe ọ ya agwa gị na amụrụ ya n'ụlọ ya na-asa sọ ọ na-eme ndị be mmụ ya
na mma ya mụrụ ya n'ụlọ bifo o jee di. So ị na-agba dị afa ịmarụgo na dị afa ya esi wee na-ada, so that ọ bụrụ na ndị afa na-agwazi na osiro na be nne wee n'ụwa ịmalụgo ọgwa bugo gị agwarị na nna ya na sọnem ya na-aza bụrụ biological father. So nke a dị iche, so ihe enwe ike wee tresie ihe gbasara ya ọfụma. Mana nke na-enye nsogbu ugbo onye ga na-abịa na-aṅụrụ gị iyi, nna onye ebe ka ịwa bụ John Obi onye Obosi, kere onye bụ nna gị ọkwa aha John Obi bụ nna ya, maka onwe ike nna ya agbakwa John Obi onye nwa na-aza kpọrọ gị afa nne. Ị na-ajụzi hope na authentically na ọ bụ onye obodo a, ị na-enwe problem. Ọnya ka njikọwalụ ndị mmadụ. Ọ bụrụ na ịpụta n'ọdịnala Igbo, ihe izi ị ga-eme abụbụra ije chọba ka ị mara aha onye ọ bụrụ onye a dị mkpa. Use universal method is better for you. You know why? Ịbịagoro isi gbagoro afọ exactly, hapụgoro afọ onye ụwa, bụrụ onye a dị mkpa. Ịmata na onye nọrọ ụwa gba Okeke Obi, nna mụtara nna gị, have you changed your problem? You have not. Nke bụ eziokwu na onye nọrọ ụwa mana onye a nọrọ ụwa, weda ma ịkpọrọ ya afa ma ọ na-ịkpọrọ ya afa. Example, ọ bụrụ na ị mụrụ nwaanyị mụta ejima, ị na-apụ n'ụtụtụ onye kpọọ mpa ejima good morning, ị ga-enere anya kene onye gwara gị ọkwa eziokwu mpa ejima afa gị, mana ịma na ọgụ nwa wụ mpa ejima, ọnya ka iji wee chigị azụ. Ọ bụrụ na nwa gị na-eje akwụkwọ ewee kpaa si parents bịa na skuul ewee kpaa afa nwa gị Ifeanyị Obi Junior, onye bụ nna ya gbagotara steji, ọkwa ya agbago na steji, mana ọ bụrụ afọ ka akpọrọ, mana ịma na ọnwa gị ka akpọrọ ya ka iji gbogota ọkwa eziokwu. Etu a ka ọ dị onye ụwa gị bana ọnya ewerughị anụ ọkụkọ kpụọ afa gị kwuo onye wuchi onye ụwa ya gbadata n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ọ ya agbadata nara oke. Ọ bụrụ na ibido mewe spiritual alignment na-awapụrụ chi gị ọjị, onye ọbụla ọ bụ na-eme alignment na-emewe spiritual exercise ahụ kwụsị mewe, chi onye ụwa gị nwere ike ịbịakwute gị na omego ọtụtụ ndị mmadụ kpọọrụ gị afọ ya sị na onye nwa bụ nna mụtara nna gị na ọnya ịghọtara ya. And ebidogoro n'ebe a rụwa ọrụ mmụọ dị n'ụzọ gị, ụchụ dị n'ụzọ gị, saụt arụ dị n'ụzọ gị, kpụọ alụ ị na-arụgasị ụmụ ya spiritual part a na-ekucha, a na-enwe brightness na ya spiritual part. Believe in me, some of those secret things na-abụ a hindrance na ihe gbasara gị will all vanish. And ihe gbasara chi onye ụwa gị ga-adịzi very clear, because ibu ụzọ clear na all the debts, all the dirty nọ n'ụzọ gị, na gbazie afa chi onye ụwa gị na-ala wuti chi onye ụwa gị, chi onye ụwa gị ebido na-eso gị ijezi ịgbafu afa chi onye ụwa gị, ọ pụta very clear. Mana mgbe awa ọtọ na ihe niile juru n'ụzọ gị nwebụrụ nke i mere eme, ije gbaje ka ije gbaa afọ onye ụwa, nke bụ eziokwu, what you will meet will shock you, because ị ga-anọ into confusion. A ga-akpọrọ so many names, then couple with na ịdịrọ 100% sure na ọ bụ nna gị ka isi. There a lot of confusion. Onye ka nji agwa ndị mmadụ use the simplest method. So ihe nwere ike ibute confusion ihe gbasara afọ onye ụwa is one. O nwere ike nne gị awụ na ọgbara n'ilo, then afọ ị na-claim as na onye ahụ their biological father might not be your biological father. Two, nwere ike ibute confusion. Ọ bụrụ na ụchụ na alụ dị n'ụzọ gị, o nwere ike ibute confusion, because ụchụ dị na alụ dị n'ụzọ gị, ọ crowd ya spiritual part. Then the first one kwuru, ọ bụrụ na so name ị na-claim ma onye ị na-claim na ya biological father abụrụ ya true biological father, then a na-ajụ afa based on the information you provided. Ọ ga na-enye wrong signal, so therefore o nwere ike ilidi na onye a ga-akpọrọ gị bụcha onye ụwa ga-abụrụ. So akwa asị nta nweta wee kọwara otu esi nwere ike ime na afọ onye ụwa ijere ịgbawa as the first time comer n'ọdịnala nwere ike ibute confusion. So focus your attention ihe nkụwa. Inwe ajụjụ na nkụzi a, send alụ message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Menesia ya metụrụ m aka na share button. Don't be stingy. Ka nwanne gị ma nwanna gị wee nụ ozi ọma nke dara nọ. Ụdị ihe adị anya mgbe kwa mgbe ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.